Kedu ee? Hello! Na nkụzi abịdịị a, ị ga-aghọta na anyị amụgo mkpụrụ abịdịị 11. So far, we have learnt 11 Igbo alphabets. Na nkụzi nke tata, anyị ga-amụ mkpụrụ abịdịị isii ọzọ. In today's lesson, we will further study another six Igbo alphabets. Va bụ ndị a: I, E, G, K, P, Q. They are I, E, G, K, P, Q. Ịkpọpụta mkpụrụ abịdịị a na okwu eji wee mebe. Pronouncing the alphabets with their words. I, I, iko, cup. Ị, ị, ịgba, drum. G, G, ji, yam. K, K, kalama, bottle. P, P, kpakpando, star. Q, Q, kwụsị, stop.